ebu m be aka na-ewe na-ebunye Chukwu okike abịa ma eze na-ekpebechala ọgụ eze n'ibi n'igwe ọgọdị ya na-abụ na na-echeta obi esie ike ibe ọ bụ na onye nọ na ka ibe dị mma mewelie onye kwụọ n'aka nri ka ọ kụta ibe dị mma onye kwụọ n'aka ekpe ka ọ kụta ibe dị mma onye kwụọ n'iru ka ọ kụta ibe dị mma onye kwụọ n'azụ ka ọ kụta ibe dị mma ana m agọlụ gị ọbụ ebe ọ bụla ị nọ na wee na-ege m ntị egwu m sị na ibe jebe ejebe ya emere gị ibe na ma anaghị emere gị ibe egwu m na ụtụtụ taa na ya agbalụ gị gachi a sị m unu dịka ogbe ọgụ na-ekwe na ibe ụmụnne m nọ ekwe na ụmụ Igbo niile gba gburugburu egwu m onye iwe ya na agara aga na dibịa ka m bụ ndị be anyị so nọ n'ọnụ dibịa ka ọ na-ana na ọ na-anara n'ọnụ oveka ụmụnne anyị niile ndị n'obodo oyibo ndị nọ na Naịjirịa ebe ọ bụla onye na ibe ọ bụla ya na-eme na agara aga eji m ọnụ nji bụrụ dibịa wee na-agọdagara gị ọbụ ebe ọ bụla ị nọ egwu m sị na ịkwa n'aka nri ibe dị mma ya na-emezi ịkwa n'aka ebe na ibe dị mma ya na-emezi ana m agọlụ gọvanọ ihe acha ka akwụ ma ihe adara ka akwụ ana m agọlụ gọvanọ ihe adị ka abịa ime na na-ekwere mkpudo aka ana m agọlụ gọvanọ ihe adị ka ulugbudo na na-eluru aka ana m agọlụ gọvanọ ị ga-ekwo ka mmiri ma ga-ama nta ka mmiri ana m agọlụ gọvanọ kwuo si na ọdịmma gị ya dị ka oriri ana m agọlụ gọvanọ ọ ya adịrị gị na mma ọ chọkọ nke ọ ji eme gị ya bụ ọdachi n'ezi anya bụrụ gị wee bebe anya mmiri anya aka ya n'anya egwu m na ibe ọma ya emele gị site kịta anụ nwa dị iwe wee gaba na a sị na mgbe eji tata ụlọ bụ Tokyo wee bido tata dịba mma na ọ dịba Igbo ọ ya adịrị gị na mma mbọsị eke ọ ya adịrị gị na mma na mbọsị oyi ọ ya adịrị gị na mma na mbọsị ahụ ọ ya adịrị gị na mma na mbọsị nkwọ ọ ya adịrị gị mma ebe ọ bụla ị nọ na naanị onu ibe dị mma mere gị n'aba Chukwu na ọ dị na ibe ngọ n'isi gị nyalekwe n'isi m ebe ọ bụla ị nọ na-eme ọ ya na-agazili gị